n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dị unu niile. Dịrịkwara mmụọ gị. Maọbụ ka amara na udo si na Chukwu Nna anyị na onye nwe anyị Jesu Kristi dịrị unu. Dịrịkwara mmụọ gị. Misa Bishop. Udo dịrị unu. Dịrịkwara mmụọ gị. Ụmụnne m, iji kwado nwanyị nke ọma maka nnukwu ihe omimi ndị ya dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta m nkwa Chineke ji ike niile na unu ụmụnne m, na emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, ka unu rịọwara m ose bụ ụwa Chukwu anyị arịrịọ. Maọbụ onye nwe anyị mere anyị ebere, n'ihi na anyị emehiela gị. Onye nwe anyị gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, duru anyị na ndụ ebighị ebi. Amen. Maọbụ gị onye zitere igwe obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri Nna, ịrịọtara anyị arịrịọ, onye nwe
atụrụ nke Chineke nwa nke nna, gị onye kpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nụrụ arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri nna, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị nsọ, nsọ gị bụ dị welu, nsọ gị dị Yesu Kristi kachasị elu, gị na mmụọ nsọ na-ebube Chukwu nna. Amen. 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 Ka anyị rịọ arịrịọ site na dị iwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Agụsịa ihe ọgụgụ, okwu nke ose buru ụwa, ekele dịrị Chukwu. Mbido oziọma. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito dịrị gị, dị nwelu. Agụsị oziọma. Oziọma nke ose buru ụwa, otito dịrị gị, Kristi. Ekwere n'otu Chineke. Ekwere n'otu Chineke. Mmalite ekpere Eucharistia, ụbọchị Onyenwe anyị 2. Preface for Sunday 2. Onyenwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị. Welitenụ obi unu elu, anyị ewelitela ha n'ebe dị nwelu nọ. Ka anyị enu dị nwelu Chukwu anyị ekele. O kwesịrị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi. Ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwelu nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwelu anyị. Onye nyere ihe ebere o nwere maka mmehie mmadụ, wedata onwe ya, amụ
Eucharistic Prayer 2. Ịdị nsọ ezie dị nwenu pụrụ isi nke dị n'ụsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ha bahụ m, nke a ga-edunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị, naranụ nke ọṅụṅụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emerụ nke na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Azịza 1. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị. O dịwenu wee rue mgbe ị ga-abịa. Azịza 2. Ọ ga-abụ na anyị na-eri achịcha nke ya, na-aṅụ iko nsọ nke ya, anyị na-ekwupụta ọnwụ gị, o dịwenu wee rue mgbe ị ga-abịa. Azịza 3. Onye nzọpụta nke ụwa, biko zọpụta anyị. Gị bụ onye sitere n'obe na mbilite n'ọnwụ gị tọhapụ anyị. Dị nwenu ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ n'iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ n'ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenu cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Ya na-akpọghokwu anyị Francis, na bishọp anyị Paulinus, na ndị ejiri eji niile. Chetakwazi ụmụnne anyị
nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tọọ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, ka nsọpụrụ n'otito niile si adịrị gị, Chukwu nna jike niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. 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 Ebe nyerela iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ejiri nkụzi nke Chineke were zụọ, ka anyị were n'ụka obi kpee. Zọpụta anyị na-arịọ, ose buru ụwa na-ajụ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị, ike na otito bụ nke gị ebighị ebi, ebighị ebi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi, ebighị ebi. Amen. Udo nke bụrụ ụwa dịrị unu mgbe niile, dịrịkwara mmụọ gị. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Dị nwenu, etosighị m ka ịbata n'ụlọ m, ma kwuo sọ okwu, a ga-agwọ mkpụrụ obi m. Ekpere nlacha oriri nsọ. Ka anyị rịọ arịrịọ
arịrịọ site na Kristi onye nwe anyị. Amen. Ngọzi ikpeazụ. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ngọzi ikpeazụ na Misa Bishọp. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị. Ka ngọzi dịrị aha nke sebụrụ ụwa site ugbu a ruo mgbe ebighị ebi. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Ka Chineke ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Lawanụ, misa gwụsịgo, maọbụ lawanụ ga-akwụsa ozi ọma nke dị nwenu, maọbụ lawanụ n'udo, werenụ ndụ n'uto dị nwenu, maọbụ lawanụ n'udo. Ekele